ala aga m akpụ isi ala nye nna m aga m egbu ikpere Chineke nna bụ onye obi ebere akwa na omega na-eduzi anyị ụzọ Jehova Jairus anya tụlụ ụjọ ya dị mma dị njọ bụ ikpere nye echighị ọ bụ Chineke nna bụ onye obi ebere anyị na-egbu ikpere anyị ga-agba isi ala nye eze anyị ga-egbu ikpere n'ala aga m egbu ikpere aga m agba isi ala nye ya aga m egbu ikpere afọ na omega na-eduzi m ụzọ Jehova